Ifeoma, kedu? Ọ dị m mma. Akwa ahụ dị gị mma gị na nwa gị. Ọrụ m anọ ọfụma otu o si mee. Agwada ihe akwa ahụ ihe mmadụ aghọ ihe onye ọzọ chọrọ m ịma ahụ. Ọ bụ ogologo akụkọ. Ngwa na-akọ ana m ege ntị. Ọ bidoro mgbe mụ na di m lụrụ. O wee fụ m n'anya. Ime banye n'ime ọhịa. Ọ bụ ogologo akụkọ. Ana m ege ntị. O ruo ofu ochi wee nụ ka ya na mmadụ ime wee mewa m wee bewa akwa tiwe mkpu oge ahụ ka nna gị okwu wee ji tụọ aja. Hai! Eziokwu. Amapụkwanụ m na o nwere otu di m nọ n'ime ya. Ajọ otu. Ha! Chineke kwara ha ntị. O mee m wee cheta nrọ m na-arọgasị obere nwa. Michael. Michael, kedu ife isi na ọ na-eme? Nwaanyị atam ya. Mụ na nwaanyị anyị. O nwere ebe anyị na-eje. Na-agata n'ụzọ ebe ọfịa onye m obi, onye m obi. Ọfịa onye m obi. Mụ biko ka anyị ụma mmiri. Hai. Ji nwayọ. Kwụsị ụgbọala m. Ọ rituo. Onye ka m chere na nwaanyị jere ịnyụma mmiri. Na nke a karịkwa m mgbapụta banye n'ime ọfịa ebe ọ bịara na-enyo nwere afọm ya kpọọ ya ọzarọ ọbụla nwaanyị etie m ya na ka ife m ga-eme ka etu m ga-esikwuru n'ihu odidọ ka ife m gara agwa didọ ka ihe m ga-eme nwaanyị eme m ife a. Michael gwa ka ọ bụrụ gị o ịma iji ị na-eje gị na nwunye gị ọ sị gị ka ọ ga gbaa mamịrị ịrapịa ọba n'ime nnukwu ọhịa ahụ ọkwa ime ihe a ga-apụta ọkwa ndụ gị ka a na-ekwu. Biko uche onye na anya nkịta abụrụ onye ikpe mmalụ maka ọ bụrụkwado gị nwa nwunye gị sị gị ka nye ọnwa mmiri ihe enye ohere ahụ ka onye ọma mmiri. Enwere mgbe m ji echebe na nwaanyị a malụrụ ife n'ụdị a iji ka gwuo m n'ụdị oyoro ogburu m mana ka ife a ga-eme ife ọkọ maka the don ka ka m esi pụ n'iru the don ka ife m gara agba ya kịta m ụjọ. Anyị ga-agafe the don onye isi anyị ga-agafe onye isi anyị a si eme ngwa ngwa megharịa ọdachi ka anyị gafee ya n'oge adịrọ ife abụrụ obere ife ọ bụrụ ife a na-abata ka anyị gaba oge agafụ nkwenecha anyị ga-apịa nkwụ emesịa. Michael, ihe nke a gbagwoju m anya kemgbe ndụ n'otu a anụbeghị m ụdịrị ihe nke a ọkwa na-akọ ya akọ na ntị ka ụdị ihe bụ ihe nke a ihe mere ana m afụta nwaanyị ya dịka amoosu mụ na ụmụ nwaanyị jiri mebe ife afụbeghị m onye dị ụtọ nke ihe bụ na nwaanyị adịghị eme ka nwunye mmadụ mgbe anyị ji ụmụ nwaanyị arụ ọrụ ife anyị ji were arụ ọrụ aja nke dị iche mana ihe na-ewute ka ife anyị eme ife na chi mebi na ahịa ka ife anyị ga-eme kịta
Hakwa ebe ihe dị mkpa. Eme ihe mere jide obi gị aka. Nya ụgbọghara a jeje. Anyị ga-eme ihe a ga-eme. Ihe emebibe. O nwere ihe mebi. Hey, Amaka. Emeka, keke Apụtala m. Emeka na-asụ akwa. M na-asụ ụkwa. Keke Emeka ị na-asụ akwa. Ọ na-akwa ka ị na-asụ ya. Ọ bụrụ ụkwa ka m na-asụ n'enye ụkwa. Emeka ọ bụgodo nke a. Hai, Emeka ndị m ziri ozi ka m bịa afụda ya. Ịma na m na-aga ebu ezigbo taa anyị. Ime Emeka esi eme ya nụ. Nọrọ. Alụ. Emeka. Amaka. Ị na-anụkwa gịnị n'obodo a? Na-anụkwa n'obodo a. Ife na-eme nụ, kọrọ ọrụ. Ị na-ajụzi m asị nke bụ na ị nọọsụ n'obodo a. Eke bụ n'inube. Ehe, ka m gwa gị. Ọ maka dinta o. Dinta. Ee. Ka ekwefe ome kịta. Dinta. Ị mara kemgbe o si ya nwụrụta nwunye ya anwụtabe nwa. Amaka o. Ekwe otu ihe ikwu ugbo si gbasa gị. Ihe na-atụtụ. Nwaanyị ahụ obi ebele na-emelụ m. Nwaanyị ahụ mụtabe nwa ma ya ka m ji esi ka m bịa kọsakwa olu gị ka mmadụ na-anụkwu ihe na-eme n'obodo a. Ka ha agbasaghị ogo ma ọ mụtara nwa ma mụta nwa ọ gbasaghị gị. Nke bụ na ọgbasara ị na-emezi asị maka ka ọ na-ebu ọzọ mmadụ. Ịbụla mmadụ ị nwere ike nwetara mmadụ ibe gị obi ebele. Ya ebele. Ị ga mụtara ya ọnụ nwaanyị ibe gị ka ọ bụ. Chịkọ mgbogwo ị garakwa ya n'ọnụ mụ. Kwema na nwaanyị bi na be dinta bụ amụsụ. Ọ na-efe efe ụchụ. Nyerekwa ya n'ọnụ mụ. Ya bụ ihe mere nwaanyị amụtabe nwa. Mana ọ nwụkwa ihe ọzọ nche ịgwa gị. Afọ m nwaanyị ọzọ n'ime ụlọ be dinta. Afụbe m amaghịkwa m. Mana ihe mma bụ na afụbe m ndị ichie ka ha na-aga n'ụlọ nwaanyị ahụ iji gbaa agbamakwụkwọ alụmdi na nwaanyị. Afụbe m ahụ. Ọ dịka ihe na-eche. Ọ dịka dinta ji n'obodo ọzọ jee lụta nwaanyị ya zori zobati ya n'ime bi. Echekwa m n'ụwa ma ị na-ekwula ihe ndị a bụcha na ntị. Ụmụ afụbe ya amakwa m ihe na-akọ. Hapụkwa maka ka m sịrakwa ụkwa m. Ọkwa n'obodo a anyị nọ n'obodo a anyị achọpụta Anyị ga-achọpụta akwa ahụ siri ike gị na nwa gị. Ama m ejisi ka kpọpụta gị ebe a ka m jụọ gị ajụjụ a. Tọmịlụ ihu dị n'ebe ahụ ajụ gị. Elee ihe iji? Ọ dịghị ekwe ka ọkụ ọbụla kọọ m. Ọ na-egoro m ihe niile ma nke m chọrọ ma nke m achọghị. M wee dị ime. O ruo ofu echi m wee ṅaa ntị n'ụka ya na mmadụ na-akpa nkata n'ekwentị. Ha na-agba izu ka ha ga-esi were mụ na nwa m jee tụọ aja. Eziokwu. Ọjọọ. M wee cheta nrọ m na-arọgasị otu obere nwa si na-asị m, nne biko zọpụta m. M wee tụlasịa ihe abụọ egwu jide m, mana ekwekwanụ m ka di m mata ihe ndị m na-agabiga. O wee ruo ofu ụbọchị ọ sị m kwado na o nwere ebe anyị na-aga. M wee kwadosịa anyị abanye n'ụgbọala
o buru m anyị agagide gbagide wee ruo ebe ọzara n'etiti ụzọ. Nsị a na nshi na-akpa nka nje mkposi o wee kwụsị. Okay, ọ ya ka iji nweta onwe gị n'ime ọhịa. Wee na-aba n'ime ọhịa na-aga mie mana anụkwanụ m ka ọ na-akpọ m mana ekwerọ m aza ya. Wee gagide n'etiti ọhịa akwa tiwe mkpu Ngwa na-akọ anụ m ege ntị. okwu wee bịa gbatasị m ka ọ ga kpọọ gị ka ị bịa nyere m aka. Ọ dị mma, o zuola. Mana ihe nji na-ekwu bụ na ọ na-ehi ahụ ihe mmadụ aghọ ihe onye ọzọ. Ewe n'iwe. Ekele Chineke na ịdị ndụ, nwa ga-adị ndụ. Ngwa bịa ka ya na. Ekele dịrị Chukwu mgbe ịdị ndụ, nwa ga. Hola! Chike, ana m abịa. Obi agụrụ Didi, agụrụ m. Ama m na ị ga-ekwu okwu maka ihe a. Ịma na nne enye m ego ọsịsọ. Ka nwa ike shie nri. Ama m nke ahụ, mana eke isi nye ọsịsọ. Lele ahụ na zamani. Ọla, ị na-abịazi kpalutezi n'ọgba anyị ka anyị jiri chute mmiri. Ọ bụ n'oge ma ise nwanne m nwaanyị. Ọ dị mma. Ọla, ka ekwenye ọ. Amaka, nke bịa n'ụlọ ama m na ịbịa ebe a inye nwanne nwaanyị nsogbu. Mba, ọbụla na. Ọkwa ịma nwaanyị anụ bi nọ na be dinta. Na. Nwaanyị a amara anụ m na nwaanyị a si na be dị gbapụ maka na di echi ije ya na nwa ọ na-amụbe wee nwa ọgwụ ego. Gị na-asịrị ga isi ka ka ebe ị nụrụ nka. Ọ bụ na memelo nka ka ebe nke ya ọzọ ịchọ ka mme n'enu njọ mme na ihe ka onwe nke ekwu na na-emeta ọfụma. Ị na-atụ egwu ị na-atụ m egwu. Ị na-agba m asịrị ga. Ekwesịrị inye gị ntụrụgo na asịrị anyị na-adị akọ. Ọ bụ na enyere m nka ka ọzọ anyị enye asambodo anyị anụkwara ya ụlọ anụcha ya ụlọ ewee dee ya lọrọ ndị asịrị. Ọ na-abịa ka sie ndị ka rie si ebe a pụọ. Bidokwa isi nri m na-esi. Chike Chike ogwe ime enyi gị nwoke Ị ka nọ? Enyi gị nwoke a Chike chelunu Zuzuru Michael, isi na onwe be ife onye isi ya kwudo gbasara nsogbu a dị n'aka. Na nke dịgodo m mkpa ma aghọtara ife nke mụ na-eyi eje bụ na amarụ m maka nwata nwaanyị ya, amarụ na ọ dị ndụ na ọ nwụrụ anwụ. Ọ bụcha na ebe ife ka na-ewute m nọ marọ m nke m ihe na-eme eme. Asịkwa m kwuo ka ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ, mụwa ga-asị na mụwa amarọ m ka ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ. Ọ na-adị ka ọ dị ndụ. Obinna agwa m na ọ dị ndụ. Obinna agwa m ọ na-adị ka ọ dị ndụ. Ọ nwụrụ anwụ. Anyị ga-eje chọọ ya na ife na-akwụwa ka ọ dị. Mejicha, ọ ga-anata ọ dị ndụ. Ọ dị ndụ. Ọ ga-anata. Anyị ga-eje fụ onye isi anyị dị Don ka anyị mara ihe ọ ga-achọ ime tupu anyị mefe dị anyị n'obi. Kwe ka nje kwupụrụ. Imezigoro m ife ị ga-emela. Gaa ezikwa iko mmanya ọdụ n'ahịa ọgụ ya ji bụrụ ezigbo ụmụ enyi. A sị ka mmụọ ụzọ gaa ahịa ka nwee ike ịlọta ọsịsọ. Otu anyị si kwe gị na nkwa na anyị egotere nwatakịrị akwa ka nje gote ya. Gaa ọfụma o Ijeọma.
Okay, whatever. No, we are not talking about. Hey, then you name off my head. Hey, that's a man job. You don't come back here. You back to the hammer. I hope you mean I'm going to Informa. Can be formal, Lord. I hope you mean. It's okay now. Amen. Because ite mrelasa nisi. Ite siania e kwa yemu Yvonne. E ma de chi boka na e ma na. Oyi ji wa ye. E ma ka na esi eme. Mecha ge ina aga n'ụzọ ị gafe ama na aka be na. Umoro ge kwanu. Umoro. Ndochi ahụ achụsiala m. Ha chọrọ iri na salon. Hey! E hụkwa ma akwụkwọ achụsiala m. Ndị ọhụrụ nwere ugwu ha bebe dị ọrụ. Wa. Bebe. Hey, ngwa bebe ko bia no ga dira. Ya ki me mi sine chi mo ka we na ga. Aga ka je te ge. Hey, e hụkwa o. Ọ kwa eziokwu ka ime. Mana ịma na obodo mepere emepe tere aka. Isi ebe a gawa ebe ahụ. Tinyekwa na ọ ga-agba ya egotakwa ihe nwa. Ọkwa m na oge na-adọghị anya na ọ ga-abata. Ya echetukwa n'obere o. Ike agwara m o. Azịkwa m ogene bụzi ife. Ike gwụziri m. Ịmakwa na anọkwatazi m. Anọkwatarazi m na ume atụnago n'afọ. Ekene dịrị Chukwu na m anata gị. Nnọọ. Ịgba ife mere. Gịnị iji eme? Moto anyị ji na-anata mebiri n'ụzọ. A na-ewerego m ego na-eji zụcha ihe nwa. Ihe mmezi bụ anyị chọrọ asị anyị lụtụzi ka anyị chọrọ ka emezi moto. Wee rụba moto. Wee rụba moto. Ọ bụrụ obere afọ. Kemgbe ụtụtụ. Wee chegidekwa alụsịa moto. Ya mere m ji wee anata m ọsịsọ. Asị m nọọ na onwere mapụ apụ onwere ebe na-eje ma ọ na m afọrọ nwunye m. Ekele dịrị Chukwu. Bịa ka anyị banye n'ime ụlọ. Anyị babakwa ife nke a ifekwa. Nwunye ejiri ije ọ na-afọ. Onye ya charụ Nna ebe a ka ị nọ. Ebe a ka m nọ. Ka m buteziere unu gị o. Mba, agụ ada agụ. Agụ ada agụ. Nọrọ ana ka m fọ. Nọrọ. Nwe ebe m chọrọ ịjụ. Onye bụ nne na nna? Ọzọ ajakwan. Ihe na-ebeziri akwa ekwugo m okwu ọjọọ. Ọ bụ na m kwuru okwu ọjọọ ngwa gbaarụ m. Gbaarụ. Olo. Nna anyị. Onwe okwu ọjọọ i kwuru. Ọ gbaziri ngharị. Kama na ọ bụ ogologo akụkọ. Ọ gịnị mere? Nne na nna m nwụrụ oge m ka dị obere. Ha nwụrụ na ihe mberede nke okporo ụzọ aka m dị afọ 8 oge ahụ. Nwanne nna m wetuo n'obi na wee ka ọrụ m ya bụ ihe. Nwanne nna m wee kpọrọ m bukọrọcha ihe niile nke nna m nwere. Bidozie megbuwa m maka ihe ụmụ ya. Wee si ebe ahụ gbapụga. Akụkọ eju ụkpa. Kedu onye zụzi? Ọ ga-esi ebe ahụ gbapụga. Wee gakwuru nwanne nne m ke nne m tọtara na-alụbeghị di. Wee nọrọzi ebe ahụ chọrọ ọrụ si ebe ahụ na-elekọta onwe m wee ruo mgbe m si ebe ahụ pụọ. Kedu ka isi fụzie nwoke a?
nwoke ajọ obi a chọrọ igbu gbukpuo nwa kedu etu isi danyekwa n'aka ya nwoke ọjọọ ahụrụ m ya na ncheta ọmụmụ nke enyi nwa anyị ebe a ka mụ na ya hụrụ anyị wee bido kpawa tupu ọ lụọ m ebe ejere ịgba awa ntịrị ekene dịkwa ajụ nọ ị nọrọ etu ị na-ekene chi ihe ọma mere gị na mma unu ka dị ndụ ọ bụrụ na sọ nke a ozugbo jee nete nwa jee netechazie ya ma ka o siri ntezie o ịnụ ife m kwuru ewepụkwa ya n'uche echezina echiche Michael! Onye gwe ka ife bịa ka ife iji maka bịa ka ife iji maka bịa I mezuru omenala anyị dịka o siri kwuo maka nke a ị ga-akpọta ụmụ nwanyị tọ mara mma na amabeghị nwoke gbara afọ 15 ka ị nwee ike ịtụwapụ nwaanyị ime maka aja nke anyị ga-achụ n'oge na-abịa abịa ụbọchị 3 ka ị nwere ime nke a ma ị nwụọ ịma ife iwufu ebe a ka ị nọ gị na ya bụ asa na-abụ ife ya nwere chọrọ ịgwa gị nnọọ eziokwu mburoche obi na-atọ m ụtọ nke ukwuu ịbaba Chineke anụla ekpere m obi juru m n'aṅụrị ekpere m kpebere kemgbe ahụ 12 Chineke azala m ekpere adị m ime Chukwu abịọma ekene dịrị go ọkachukwu salụ aṅụrị kakwa m dị n'obi ife gị na Cassandra obibi unu bịa n'ụlọ m obi dịzi m mma kịta mana oge mbụ eji m ofe ọdụ anya na-enye gị mana kịta ekwetago m na Chukwu zitere Chukwu imela obi atọgbuola m Olusebulowa daalụ obi atọgbuola m Chukwu onye nwe m ka ị chọrọ n'aka m onye ahụtara ahụta n'etiti ndị mmadụ inwe ike zọpụta ndị mmadụ n'aka onye iro ka ị chọkwana ka m eme ugbu a onye nwe m achọrọ m ka ị gaa n'obodo ụzọ ije ka ị zọpụta nwoke a na-akpọ Michael n'aka ihe ọjọọ na ndụ ọjọọ niile aga m agawa n'ozugbo ozugbo onye nwe m aga m eduzi gị n'ụzọ ije gị niile dịka ị na-aga ya ekele dịkwara gị onye nwe m mana agabeghị m ọrụ oyibo mbụ onwekwana onye mma ebe a ka otu m ga-esi ga agawakwa n'ebe a ka uche Chukwu mee nne m arọ m nrọ n'abalị ngọkwa ole ihe mere
Anọ m na-arọ otu nwoke jiri mma na-achụ m ọsọ na-achọ igbu m. Ka ọ na-achụ m ọsọ wee na-eti mkpu. Oge m na-eti mkpu wee lefu anya wee fụọ ọkụ ebe a. M legharị anya afụzi nwoke ahụ ọzọ. Azụgbakwa ihe ọjọọ chukwu ajụ. Tụfịa akwa. Onwe ngwa ahụ onye iro ọbụla nke ga-adị ndụ na ga-adị ire na ndụ gị n'aha Jizọs. Onwe ihe ọbụla ekwensu ga-eme na ndụ gị. Mma m ewu nwa ọgbụgba ndụ. Onwe ihe ga-eme gị. Naanị ihe m chọrọ ịgwa gị wụ kwụsị ike n'ekpere gị. Mgbe ahụ ikpekwere ekpere. Mgbe m ekpere mana onye nwere. Ọkwa Adam ka ewu. Adam ji eme ọnụ. Ọkwa ọgwụchala mgbe ka ịba n'ụlọ o. Mana ma chere enwekwara ihe ọzọ m chọrọ ịgwa gị. Ihe ọzọ kwa. Ya wụzikwa gị. N'ụtụtụ taa oge m gara n'azụ ụlọ ịgbata mmiri, Chukwu gwara m okwu. Aghọta m ihe ị na-ekwu. Chukwu gwara m okwu, o nwere ihe ọ gwara m. Chukwu gwara gị. O nwere ihe ọ gwara gị. Ngwa, olee ihe ọ gwara gị? Ọ sị m na m gaa obodo ọkụ na-enwu n'elu. Ọ sị m na enwere otu nwoke ahụ ya na-aza Michael na m ga ka m zọpụta ya. Isi gịnị? Ma enwe ihe mere. Uche, Odogwu, biko, achọrọ m ka mụ na gị fụ. Bịaba na be nkịta, achọrọ m ka mụ na gị fụ, ọ dị nnukwu mkpa. Nkịta biko, bịaba ọsọ ọsọ, ọ dị mma, dara. Ndewo nna anyị. Maka nwaanyị ọ na-achọ ime ọnwa na nwere ife na-egosi na o nwere ihe na-aba ebe a. Ọ tụbeghị atụ ya bụrụzie na o nwere afọ ime. Ihe niile mbọ niile na-agbara abalị nwere ihe mfu mkpụrụ nọ ya n'afọ ma eje ọyịba ka ndị anọchere ọtụrakwa m ihe na-emenụ. Nke ọzọ bụ achọrọ m ka ife mmeburu na mbụ mmepe ọzọ. Achọrọ m ka o mmepe ọzọ. Michael, obi gị dajụọ ya dajụọ ife a ga-eme abụrụ nsọ. A na-eti ụkwa na-eri ụkwa. Oyo. Cassandra. Ugbu a ka si amata. Na-ayaba ikpochacha na ebe ọbụla dị ọcha. Gịnị gị bịara kichin ime ka ị bịa sie nri? Mma na ọ mụ a ga-esi nke fọziri afọ. Cassandra, ubi na-atọ m ụtọ otu isi agara m ozi n'ụlọ a. Ọ na-adị nnọọ ka ọmụmụ gị n'afọ ma. Ị ga-agọzi gị onwa m. Maka ị na-eche nkwa n'onwe gị. Ịmasị ọgụ nọ gị mụrụ m ma ọnwụ gị mụrụ m. Ụmụ nwa gị ihe ọbụla ị chọrọ m ga-eme gị. Chineke gọzie gị onwa m. Eme ihe menụ. A ga-esiri gị ezigbote ofe taa. Agwa ifuru azụ anụ ebe. A ga-eji esi nri. Ngwa gaa metọpụ ihe na-eme. Oke, ka m zachapụ iru ụlọ m na-aza. M na-abịa. Ka m meziwe ha. Oke. Azụ. Iji ya nọ sie nwa nwaanyị. I'm taa n'ọnọdụ a
ọnọdụ ya ka ibu je na-esi nri. Gịnị mezi ọ bụrụ sọ ime ka ndị onye dị ma ọ na-esi nri. Ị ka akpọrọ m bịa nyere ya aka. Nwefe na-arụ ana m amụ ma m ga-eji gba ọbịa n'anya. Ịkpọ m abịa m. Amaka. Gịnị na-emezi nke iru? Ị gbarụsiri iru eche. Ọ gị? Ọkwa ihe banyere eti ya. Gịnị mere ya? Gịnị mere? Chukwu gwara nwa m nwaanyị ka ọ gaa napụta ya n'aka ndị ọjọọ na ndị otu nzuzo. Mana ihe banyere ya na-atụ m egwu maka na ndụ ya. Nwa gị gwara gị na-ejiri ozi. Mana ọ gaa n'obodo, o jere n'obodo mepere emepe mbụ. Ka ha esi pụọ n'ifu ha. Onye ka ntị ka ndị ọgbọ ya. Ka mara ma ga-ahapụ ya. Ọ na Chukwu gwara ya hapụ ya ka o jee. O rukwudo nna ya mana o nwere ife dị Mana mara nna ya. Mana ọ nwere nna ya. Onye ya maziri Chukwu gwara ya na ya egosi nna ya. Ọ ya eje nata nwe ife ya eme. Ọ bụrụ ihe echebe echiche. Hapụ ya ya. Nne m, kedu ihe ọ? Kemgbe ise m gwara gị, ọnụ m ga-esi wee gaa obodo ọkụ na-enwu n'elu ka m gaa zọpụta nwoke a. Ị na-anọchazi nnọọ nwayọ na-emezikwa ka isi eme. Ka ihe ọ gwanụ m. Nwa m, ị gaghị aghọta. Ọkwa na obere ogologo ma kama aga m egbu ya nkenke. Nne m, aghọta m ihe ị na-achọ ịgwa m. Ka ị na-achọ ịgwa m? Aha nna gị wụ Michael. Ọ chọrọ iji mụ na gị ji tọọ aja. Ọ wụ onye otu nzuzo. Mana nne m, achọ m na ị gwara m na nna m anwụgo. Dịka ị gwara m, ekwetara m. Ka ị na-achọzi ịgwa m ugbu a? Ee, nke ahụ wụ eziokwu. Mana nna gị bụ onye otu nzuzo. Ọ ya nwa ka ị na-aga ịnapụta. Mana ndụ gị dị m oke mkpa n'ihi na ị na-aga itinye ya n'ihe iyi egwu. Ọ ihe na-esegbu m. Nne m, ị na-achọ ịgwa m na nna m wụ onye otu nzuzo? Onye na-achọ ịgwa m ugbu a? Ee, mana ugbu a ekpebiela m na m ga-aha gị ka ị gaa rụọ ọrụ Chukwu chọrọ ka ị rụọ. Kedu ihe mere o ji gaa hụ ndị ụkọchukwu ma ndị oziọma ndị ọzọ ya wee wụrụ m? Aga m enye gị akara ebe obi otu ị ga-esi chọpụta ya. Nwa m, ewu nwa ọgbụgba ndụ. Ọ nkwa Chukwu. Ị ga-aga ka ị gaa napụta nwoke ahụ n'aka otu nzuzo, n'aka ekwensu na ndị otu ya, ka o nwee ike nwere onwe ya. O nwa m, anụgo m ya kwuru. Ngwanụ ya echezina gị ka uche Chukwu mee ka anyị baa n'ime ụlọ. Anyị ga-aba n'ime ụlọ. Ngwanụ binye. Biko, achọpụtara na ihe bụ nwa. ana m amụ nwa. Gwa onwe Igbo gara aga ka mụ na gị nụrụ di na nwaanyị. Ọnwa Igbo gara aga. Ọnwa ole ka anyị ji atụ ime. Abụrụ m Chukwu. Smart. Biko, nye m oge na m ga-amụ nwa. Ọnwa na-atụ ime. Aga ka ịbụ. Ọnwa ya aga. Abụ m ka m nọrọ. Kacha nchetụ Chineke nna biko. Susan.
Kwabade munenu ye kamal tibugiro won chefo. Wona fun puri fen na fun imi. O ifa kan botala ke wuri baselim. Ke Mfuse go se ba if even ke meji. If kan mgbe furu eche ko na wo di no ya be ba kan umu na apetisi. Abalo no nwe ihe dia di ba afọ. No de wu. Ya gabano. No ya ga no. Ye chukwu kwuru ga-eme. Mmadụ ji aka na abọ kana abọ azụ ife ọnụ enwe ị na-azụ ife mana ọ wụrụ ụmụ ofu aka a na-ekwu ị na-ene anya maka aka wụpụ ọnụ ya hapụ ya CASANDRA nwa ife mmemme ọ eziokwu na anya ga-eme anyị mana nsogbu adịrị ebe ọ bụ na iji na-eje bụ ozi Chukwu ziri onye ka anyị bụ esi mba n'ime eje ihe eje mana ife na-achọ ịgwa kpacharakwa anya iru onye kpachara anya ma ife ihe eri ma nke ya aṅụ ma ihe ya afụga ma nke a akọrọ enu ife na-ekwu nsogbu amadị n'ofu Chukwu ezighị ozi a ọ ya echekwa o Chukwu edu si ujebie ya edu ọnọdụ nwere nsogbu ije ọma nwa m enechara m ihe niile nna m ị ga-aga lọta n'udo Chukwu ga-anọnyere gị ọ gaghị akparịpụ n'ihi na ahụbeghị m onye ọbụla nke kwere na ya nke ọ ga-ekwe ka ihe na ya ị ga-aga lọta n'udo onwe ihe ga-eme Cassandra ị mara kemgbe maka ịgbasiri ike na-awụ gị ahụ gị na-agbakọ kekekekekeke ọ dị ụmụanya na ebe nwa siri ike onye ga-eme ije ka ịnata gaa jere Chukwu ozi ka ịnata ọnwa Ijeọma. Mama biko ekelechakwara m ụnụ niile ka unu si wee na-enegide m n'anya mụ na nne m. Nne m biko na-ezikwara m onwe gị anya ebezina aga m alọta enweghị ga-eme m. Mama biko ledochara m onye ma anya gwa ya na m hụrụ ya n'anya rie nne o echefukwana ya. Ị ga-alọta fukwa m na ya na papa ọ dị mma ya dịrị mma ka m gawa ka m na-alụ dupu ya ọ na ya tụrịba so ya n'ụzọ ọ mabụrụ na ọ ya edupu Michael Victoria ị gaa n'ebe ni ịmụ mmanya maadị sinifa batara anyị ka anyị tinye n'anya ọsọ ọnwụ anyị na-abị nwanne nwunye m kedu ife anyị ga-eme oge eji atụ aja ọzọ erugo maka ife aka njiri bịara ebe a ama na oge erugo mana ife m ga-eme ife ma amarọ anaghị m alahụzi ụlọ abalị ya ka njiri bịara ka ife a ga-eme ka emebe n'oge tupu mmiri ya ma mmadụ mmiri agaghị amụ mmadụ ife a ga-eme bụ na ị ga-achọrọ nwaanyị dị ime ị ga-anụba onye ya bụ nwa anyị ga-ejekwuo dị imesi abịa ka nnọbịa o kweso m ịfụ nwaanyị dị ime ọ dị ofere ọkwana nwere etu ya esi mme ife a ka ọ gaba
Smart, sir. Drive in. It is drive in, as if you're going. Fast. Really go mama, I am. Oh, Cassandra. Cassandra, ma ke ye mekwe ka o mere. Kedu nke mere ya na nke o mere? Mkpụrụ ụbọchị abụọ. Kemgbe mkpụrụ ụbọchị abụọ. Ahụbeghị ya. Anụ m olu ya. Ama m obukwa nke wụ ndụ. Hey! Chimo! Ifeọma. Chai! Cassandra ka ị nọ ebe a na-eche maka ya na-abịkwa ime. Ma nwata ka ị nọ ebe ọ nọ. Nọrọ, ịmazikwa na Cassandra nwere ike iri. Chao. Ịmara. O, ịnecha ọdụ ka onye mazụta onwe. Ọ nọ ọfụma ebe ọ nọ. Ị na-egbu onwe ya ebe a. Chanatakwa. Nwere ife ya eme. Mmanụ. Ọ mụ ife. Ị na-asụ onwe ya akwụ ebe a na-eche maka Cassandra. Ka m hapụzie elu. Hapụ kwụzie m ka m ficha egbe m na-eji ba ọfịa. Ịkakwa akụkụ gbawa na onye bebe m. Cassandra. Adam Ken. Ini dosis siapa? Anak mata. Kamu keke. Anak dosis cair of ma. Oh, bagaimana? Chukwu iwe mgbanwe. Nna m iwu Chukwu iwe mgbanwe. Onye na-eme mma ibu Chukwu. Ibu Chimo. Onye nwe m na Chineke. Papa, ọ gị masitere m ebe a, papa, ọ gịwa ma ebumnuche gị. Ana m asị ka izidata ebube gị ka ọ bịa nọnyere m ka m rụọ ọrụ a nwee mmeri n'oge gị. Papa, zidata ike si n'elu ka ọ bịa nọnyere m ka m lụọ ọgụ a zọpụta nwoke a na-akpọ Michael. Ka m lụọ ọgụ wee zọpụta ya n'aka otu ndị nzuzo. Papa, ama m na ị ga-emere m nke a, nara ekele na ọ bụ gị bụ chi n'aha onye nwe m. Amen. Cut it. Cassandra. Cassandra. Nna m ukwu. Biko je ma onye na. Ọ dịwala m. Onye? Nne daalụ. Oh no. Cassandra, ka onye dị mma. Cassandra. Masi. Oga ndewo daalụ sọ. Nne anya. Anya na ibi ya. Ka ime. Anyị ke makazi. Cassandra, ezigbo eziokwu na-efu ụzọ mgbe ọ na-efu ụzọ wee sọrọ isi were bata be m ịma na n'afọ ọma m na-akpụ n'ala so ka m wee ruo mgbe ya ama
Kwa na ezigbo mmadụ. Iwe ezigbo mmadụ. Eh ya. Biko ewekwa n'iwe o. O nwe ihe ji maka ya wee bịa. Asị m ka m bịa mara ihe ji wee chụpụ nwaanyị gị Stella. Ya kpatara ijiri bịa be m. Maka Stella kpatara ijiri bịa be m. Ife mere na ọ bụ na ọ bụrụ na ị nwere ụdị efe ahụ ihe ejebegodo na m enwere ụdị efe ahụ ị ga-apụba na ọ bụrụ ife mụ na gị ga-akpaba kịta. Nna anyị ukwu Michael, kwima na nwaanyị gị Stella wee ezigbo mmadụ. Na ụmụ agwa ndị na-akpasa ya ọ dịghịkwanụ mma. Ihe ahụkwa ọnwa abụọ gị na ya lụrụ di na nwaanyị. Ọ bụ na amasịzi gị ka ọ na ịhụrụzi ya n'anya. Biko, achọrọ m ka ije gbanata ya biko. Masha, asị ka ị na-asị nwere ebe na-eji gbanata ya. Onye a mụ na ya ebigo ọnwa na chọpụta na onwere ife nọ n'ime afọ ya. Nwa na onwe m enwere efe ijere apị ụkwa amịrị mkpụrụ. Ife mere bụ na agwago nke na o nwere ihe na-achị ya na mba ebubo ihe abalị ka ị nawa ka nje ihe ihe na-akpanye. Isi m si na be gị pụọ. O nwere ihe ọzọ ka isi m nawa. Nwere ihe ọzọ m na-esi gba gị. Nsogbu anọ. M ga-anawa ma marakwa na Chineke a na-enye ọrụ. Biko, ka hapụ ya biko. Mama ya mere. Kwụsị m n'aka. Onye nna m kwụsị ime ka m. Biko. Michael, iru adịrọkwanụ gị amụ. Ọnụ okwu gị nwekwa ka o si ada. Kedu ife na-echegbu gị? O nwere ife amanwụ ka ị ga-esi ịkọọ ya n'ụwa. Anyị wajiwa n'aka. Nsogbu. Ke nsogbu bụ ife adị ama mmanwụ ife a ga-eme ya. Nwata nwaanyị njechala bata n'abalị udo n'iru ọnụ ụzọ ndị abata n'ụlọ. Otu kwa ebe afọ bụrụ akpa ya chi ejugo ka onye na-achọ ọ sị na ya si obodo Fabia na nwanne ya ebe a dịtabibu ebe a asị ya na ọkpapụgo na ụmụrụzi ebe ya ya ala nnekọta nwa ụsị anya mkpọrọ ya mkpọbata maka chi ejugo ebe ahụ adịrọ mma nwata nwaanyị nọ n'abalị na-akpụzikwa ụla onye ka nọ na nlọ wee fụkwazie nwa ha ogologo eke unu a pụrụ ịtarị ha ka nkwụnụ iji tigbuo agwọ ka ọ gịnị n'ihe meziri ya gịrị wee na-ekwu m ife a na-ekwu m ya na-ebe na-akpọ nne m na-akpọ nna nwere nke pụtara wee na-ekwu m ya onye ekwu m ya wee na-asa biko gbaghazie m ọsị Chukwu si na mma arapụ ajọ omume taa ọsị na mma echegharị kịta na iwe Chukwu dị ọkụ n'ebe nọ Chineke nọ n'ụwa aṅụrụ iyi na mma echegharị ọ na-apịa m ya nsị na mma echegharị ọ na-ekwu m ya nsị na mma echegharị nna anyị ya na mma echegharị etu amaka ebe katazi wee kụta n'ụlọ na-ebekwa ife abụrụzikwa ife a na-amụrụ amụ enyemaka gị abụrụgo ihe ọjọọ gị buruzie ịta bịa kwuo na nrọ gị buruzie ihe ọzọ laa ka efi ya ebe nwata nwaanyị na-ekwekọta ka ebe ọ nọ ugbu a doro anya n'ofu ime ụlọ ebe ndị ọbịa na-anọ mana akpọbara ya kpọchie oge ha jụrụ anyị ga-ejefu onye isi anyị ka ọ mara ife a ga-eme n'okwu a isi na ị ga-eme nwere ihe ọzọ m ga-ekwu m ga-asị gị gbado anya ị mụrụ anya ka azụ ka ife na-emezi n'ụwa Chimo! Nwanyị!
onye asị. Nwaanyị dị ime na-arụ. Na-asị m nye mkpụrụ obi ha ezumike. Ka ihe nke a pụtakwara gị. N'aha Jizọs, papa eji m ike n'ọbara gị nke ị wụsara n'elu obe Kalvarị na-enye mmụọ ọbụla nke na-abịakwute m narụ ke na-enye ezi m ụdị nrọ anụ ma papa m na-asị ka m na-enye ha iwu ka ọkụ si n'eluigwe wee na-agba ha. Papa ma m nrọ anụ ọsọ nsọ gị ma ya, ana m enye ha iwu na-asị ka ọkụ gbawa ha n'aha Jizọs. Ọ gị mazitere m ebe a papa, ka ebumnuche gị mezuo. Papa ị gaghị ekwe ka ihere mee onye kwere na gị. Papa ama m na ịma ihe nwoke a na-agabiga, ịmakwa ihe m na-agabiga ke m bịara ebe a. Papa isi na ị ga-esi n'aka m wee zọpụta ya. Papa biko bịa nyere m aka papa, sitata ike gị. Papa biko. Papa biko. Papa bụ sitata ike gị ka ọ si. Dike a na-agbara izu. Dike a na-agbara izu. Onye ọla. Gbaga gbaga. Gbaga gbaga. Nwanne dị na mba. Nwanne. Ịma na asị na akpa ego eri ego. Ahịa akpago ego na-ewufuzi ewu. Anyị ji ụwa. Anyị sị ka ọ gaa otu a. Anyị sị ka ọ gaa otu a. Ọ gaa otu a. Ego adịgo. Ọnwụkwa nnukwu ife m ji kpuo n'izu a. Nọọ ka ọgbaka mkpọrọ m bụkwa ka ngwụ nnọọ na-arụsigo m ya. Na-akpọrọzi ka emepee dịka ụmụ nwanne m. Nke obi ị na-ebe ahụ. Ụlọ ahụ ị gwara m ịsha ahụ. Wow. Dike mo. Gbaga gbaga. Dike na-agbara izu. Ọ dị ihe ịtọ m chọrọ ka eme ụbọchị ahụ. Ndị ga-agba egwu, ndị ga-agụ egwu, ndị ga-agba agba, ndị ga-ekpe ekpe, ndị egwu egwu ya niile egwu egwu. Ọ ya bụ anyị nwa mmanya nwa nwere na echi omemma, echi omemma. Nwa mmanya na ọnwa ife na-eme. Anyị na-achị obodo a. Ife njikwa n'ụhọ gị onwe ife uche Michael onwe ka dị okwu si dị. Ọ bụrụ okwu ife a na-amụrụ amụ obere nwa o nyere aka ọ na-akụzi ya n'ọrụ na ọ na-apịa ajọ ịta ya na-amụrụ amụ ọ bụrụ obere ife mmiri ya gafegokwa ya akanigo osimiri. Ka anyị mara ife anyị ga-eme ma ọ nwere ka m kọwara gị maka obere oge ọ karịzikwa bụkwa nke a na-eme. Oriakum. Mmadụ na nke a ka efi na-enyezi nwa ya ọ bụ ife na-eme anyị obi ajụwa anyị ka ọ dịkwa ebe a ka ife niile na-aja ememe ji ọrụ akwụ ugo m asa uche onye nwoke na-emezikwa ihe ike abụ nke a ga-egbu m nsogbu wee gbawayọ ọtụrụ anyị ife anyị ga-eri ịma ka isi eme ya mee ya ka ọ dị ụdị ahụ ka onye ọbụla rie ife asam akwa ndanda ngozgo nwaanyị na-etuzi ya ga na-etu ya etuzira mgbe ga akwadoro anyị abịa kwadebe ka anyị mara abụ nke a ga-ewu ya gbuo m ichi omemma ichi omemma rie
Ifeoma. Nai. Nai ka na-echere ihe echiche maka nwa nwa. Eh? Ifeoma agwago m ga-echezi na eche. Gị kwụsị ya. Ugboro ole ka m gwago ogo hapụ ya niile n'aka Chukwu. Ngwazi ya ịda. Achụọ n'azụ ụlọ gafete n'iru ụlọ chewekwa. Ọkwa ya? Huh? Nai, anọ m ihe ekwuru. Ekwere gị nkwa. Agaghị m echekwa ọzọ. Ngwa jee gote ife ngwa. Ọ na ibe nchezi jee gote ife ngwa. Sekwanụ m anya nọ. Mmadụ ahụ. Chere gbogbo enyi chere gbada. Ọgwụgwọ onye nwa ya nwụrụ anwụ. Nwa gara ije ịma na ọ ya alata. Opa, Stella. Stella! Ifeoma! Oh, get kina cheba. Hago kanga, get kina beba. Beba. Ifeoma. Nwanne m nwaanyị ọkwa m na otu m na ije ụwa shiri gaa. Ọkụ gị nke a na-emetụ n'obi ụmụ nwoke. Ama m ihe ha ji ụmụ nwaanyị kpọrọ Michael na-elezi m anya mana ama m ihe batara ya n'ime. Ọ dụrụ m ọfụma. Ọ na ama m ọnwa labụ ya ọchụpụ m. Efere Michael. Michael. Ime onye ọwụ. Mba o. Kama na ịma na ndị a na-akpọ Michael. A na-enwe n'obi m. Ọ ya mere m ji eso. Ka ị na-emekwa n'otu a? Onwe ihe mere nụ? Mba o. Ịma ihe mere nụ kpatara na nwana. Ịma na ịtọọla nụ m anya gị. Anwụ ozinụ m gị. Masị ka m ji mara n'ihe mere nụ edejibe enwe. So adịrọ. No. Ele ihe m ga-ewetara gị? Mba hapụ. M ga-abịa lawa o. Ngwa ka m gbanyere gị ọkụ o. Asam. Ọ dị n'obi. Enenebe ejọ. Ọnwụ kemgbe m nụrụ gị. Adama asị gịnị mere m ji anụtara onye dịka gị. Maka na ihe niile banyere gị bụ ihe kwesịrị ịdị. Enenebe ejọ. Ekwuchi kwesịrị ime karịrị ihe ọ na-emere gị. Biko bịa daa m. Ewu. Uchenna! Uchenna! Asam, ọnwere maka mụ na anyị na-aga n'ihe a ebe anyị na-ehi ụra. Eziokwu. Ọ akacha mma. Na-aga n'ihe a. Ọmalịcha m. Nna, asị m ya. Ewu. Holy see the Lord. Nsogbu dị na Michael na-apụ. Michael abanyego otu ndị iro. Na o nwere ike ịgba ama. Ife ga-emebi. Kedu ife mere gwara m? Onye isi the door. Anụrụ m ihe m ga-agwa gị agwa. Agwakọtago Michael, gere m ntị, ọnụrụ m ntị.
nwere ihe mma m ga-emenwu ọnwụ ka ibe m otu nsogbu nwoke ka o si bụ nwoke agwakwa m ọma ihe ọ ga-ebubapụ ya ụdị nsogbu ọ ga-ahụ mana ọ gaghị m ntị ife ga-emebi agwakwa m Michael ife agwa kedu ụdịrị ife dị ya onye kebụ ka onye zitere gị ebe a maka oge ụfọdụ m na-ene gị anya o nwere otu ọ na-adịpa m gwa m eziokwu nna m aga m agwa gị eziokwu ahụ nwa gị nwanyị kedụkwa na-ebu nwa nwaanyị ahụ nwa gị nwanyị ka esi bụrụ nwa nwaanyị ahụ nwa gị nwaanyị ka ahụ Ifeọma bụ afọ gara aga ichi iji wee mee ọgwụ ego mana ọ garọ nna m aghọtara m nrọ niile ị na-arọ aghọtakwara m ihe na-agabiga ọnya mere Chukwu ji wee zite m ka m bịanyere gị aka Ifeọma mma anya gị mekwara m ama m na onwe ihe merụrụ gị nwa m nnọọ na enwe nye ga-eme m ile anya ebe anyị ga-ahụ na nna m nwe onye amụgharịrị ọzọ Ifeọma ka mgbekere gị tere n'adọ ka aghọtakwa gbagharịsie m ama na mmiri anaghị m aga nwere otu ife nna ya ihe gbaghara ọ bụ ewezụgagịrịrị nekene Cassandra bụ ada anyị nwanyị Chineke si n'aka ya wee napụta n'aka ndị ọjọọ a ihe chọrọ ka ịdị na-afụ mmekọrịta mụ na ya dịka dị na nwunye ọ ya bụ na-etoro ka o nwee ike ruo obe dị ome ọba gbagharụzie mbanụ enweghị m ike ya olee otu unu ga-esi sọ mgbaghara nwoke arụrụ ala nwoke ọjọọ a chọrọ iji mụ na nwa m bụ n'afọ gwụọ ọgwụ ego oricha ịtụ aja n'aka ndị otu nzuzo ndị otu ya ndị ọjọọ mba enweghị m ike ya Ifeọma ife awụrụ ife ọ na-abụ egbuo m iwe enye m isi ọ bụrụ na mmefu adọrọ mgbaghara amadụ mgbaghara nwoke a bụ di ma emegodi ife ọzọ iwe maka Cassandra nwa anyị na Chukwu bi n'eluigwe anyị na-efe nwa anyị makwụ ihe ọ ya bụ echi na-achọ ka o jikọọ ụlọ ọnụ ịgbaghara ya ihe a ụdị bụ ọ bụrụ oyibo ọsọ bandị ị nakwuwekwu ọsụwa bụ bandị unu adị n'udo bụrụ ya ya bịa kọba akọ nne m nwaanyị ọma biko kwuru maka m biko
dị mma mana onye ka unu abụ nwanne nne gị nwanne nne m ka ọ nọ aghọtara ọ na mbụ ofu nne ejiri mụ na nne mana mụ na nne ya metụtara oge nne na nna nne ya nwanne nna gị nke nwoke wee kpọrọ nne ya mana ọ na-eziri ya anya n'ime na ọ na-eziri anya o wee chịkọrọ ihe niile nketa nne gị niile nne gị wee si ebe ọ nọ wee gbapụ nne m wee kpọrọ nwunye gị dịka wee were ya merụ nwa eziokwu ọ gwara m ụnyaahụ mana ka ịkwana ebe nọ kemgbe ahụ ọmụkwanye mụ na anyị ga-akpọ ụtọ akụkọ erikakwa nne m ihe na-ewute m nkịta ahụ na kemgbe ụtụtụ ha si ebe a wee pụọ afụbeghị m ha alọtabeghị nke na-ewechasị m iwe wụ na ekwentị ha na-adị aga aga nke a na-ewute m ọkwanye ọ nwekwara ka o si wee dị ele onye ka ị na-akọwa enweghị mere nne na nna ya adọzikwa nne na nna m ebe ọzọkwa nwatakịrị ọkwa ịma ka ihe mere nnu mgbe nne na nna gị pụrụ ha nwere nsogbu n'okporo ụzọ tupu eburu ha ruo n'ụlọ ọgwụ ọbụna ha anwụ onwe gị aka dị onwe ya ebe ọzọkwa nwatakịrị gị ntị azụ nne na nna m asị pụtara m mba jide onwe gị aka ọ ga-adịsị mma achọrọ m ịfụ ha achọrọ m ịfụ ha asị echekwa m na ọ ga-adị mfe nne ihe ọbụla gbasatara akwamozu nne na nna gị ibupụta ha ebe a na-edobe ozu ịnọkwa n'ọnọdụ ka nwa m ife anyị na-eme na-egbu m mgbu na mkpụrụ obi ebezina nne m ọ ga-adị mma nne mba chọrọ m ya Madam, what's your now? But one day, none of him again. Only him again. Anya Julem, Anu Chile Munti, Ahu Chile Mania. Hey! Kine kuzi ogini ne? Sire ina cheko waramna ihe niile na mo obodo na enwe kente gị na ya. Ha? Ina kwala obodo. Awu ma gị no. Ihe ahụ na-ekwu ọwa eziokwu. Ihe na-ekwu dị kwa manya. Ọ pụtara na enube dị ihe mega kem. Dịka mụ na gị na-ekwu na ụnyaahụ gara aga Papa Cassandra na mmanya moto gburu ha ibe ha shi abata gị. Ị ka na-awụli elu. Ewulite elu ị ga-awụtụwa. Onye nọkwa n'obodo a. Ụgbọala gburu ha na-ebu. Ụgbọala gburu. Ihe ọ na-ekwu ọwa eziokwu. Dịka m na-agba gị ugbu a.
ndị mmadụ n'ube ha na-ebe akwa. Na-ajụ na-ajụ dịka iwu zo n'obodo a. Isheshi ya. Cassandra, mmanya na mpaya mere gịnị? Nwa na pee. Onye nke ahụ dị eziokwu ka nje lata nkwụ. Nke ahụ dị eziokwu kwụsị ya ụlọ eziokwu. Ọ dị eziokwu. Nke mere gịnị? Hapụkwala onye ahụ, hapụ onye ahụ. Anyị ga-anwụ ya mgbọ n'isi. Ka anyị ga-aṅụcha mmanya akpọrọ gị gaa na keg Papa Cassandra. Ka hụkwa ndị mmadụ si nụrụ nga ahụ. Ka o ji n'anya ka o ji anya ahụzie. Ịmụrụ onye na-alaiki ịchụ ofe. Na ozu mme. Ọ na-alaiki ịchụ ofe mgbe obi ibe ahụ dị anya eziokwu. Ondru ya no akicho zile. Cassandra. Eba. Onuna ge yeni. Eba. Ono ya kamye cha kaso. Mana ko ti cho ani ne gina na ge no de ha ma ni ya ji. Ondro akicho zile Cassandra. People Cassandra! Don't look at this. Hey! Don't worry. Keka nwata nwaanyị esi were afọ ebe uru jebe nwere onye ọgwụ ebe ọ na ya ọsọ m ọsịsọ kere bụ isi mmanya na-ajụ ajụ na aka oke enwe mmanya ka ọnwụ ifere ka ọ na-adagharị ka enwe ifere na mmanya ka ọnwụ asị gị kere bụ isi ọgbachi oke mụ jiri nwayọ mujiri ya mwayo Cassandra be kisi ebe negodo onwe gị bido n'isi negido onwe gị negodo ife gị na-eme onwe gị gịnị banyere negido ọmụma negodo onwe gị anya
nsogbu gị? Ọkwanụ Cassandra irute kemgbe ụnyaahụ ka ọ pụrụ n'ụlọ afụbara m ya anya igwu na-atụkwanụ m ọ ga-abata n'ugwu. Ọkwanụ Cassandra irute kemgbe ụnyaahụ ka ọ pụrụ n'ụlọ afụbara m ya anya igwu na-atụkwanụ m ọ ga-abata n'ugwu. Ọ ga-abata ka anyị baa n'ụlọ. Ọkwanụ ọ ga-abata Ọ ga-abata ka anyị baa n'ụlọ. Ka anyị baa n'ụlọ. Ka anyị baa n'ụlọ. Ọ ga-abata. Nwanne m nwaanyị Ekene nyezi m okenke oge gị. Chineke ziri m ozizie gị. Chineke si na ngwa gị na ọ ka hụrụ gị n'anya. Ọ sị na gị laghachikwutere ya na ndụ ị na-ebi bụ ndụ ọ chọrọ ka ị bie. Akwụkwọ nsọ na-eme ka anyị mara na akwụkwọ Matụ isi amaokwu nke 13 ya. Ọ sị na uru gịnị ka ọ ga-abara mana onye ga-etechi ụwa niile n'uru ma mkpụrụ obi efula ahịa ya. Nabata onye nwe anyị Jizọs Kraịst. Enwe m ike ikpere gị ekpere. Weta ka mkpe ekpere. Ime na Chineke anyị onye onye ahịa anyị ahụ onye ahụ na-eso anyị na-ego ahịa otu enyi ya nwoke onye chọrọ ili ya ji fi ya n'anya nke ukwuu na mụ nwa ahụ onye a na-azụ ahịa o nwere iru ọma ịmụrụ gbasa ọ bịara m bịa kpọrọ enyi nwaanyị achọrọ m ijikwa ahụhụ enwetara ekwentị ya mana nna anyị ukwu a amakwa m ihe na-eme o bịa ziri m ozi na nwere isi na ọdụdụ chere o ndị ọkwa eziokwu ka ị na-ekwu o mana ma ihe m nụrụ si nna ya lụrụ nwaanyị ọzọ echụpụ ya mana ihe a eziokwu ka ọ bụ mana ị na-asị ka onye mere ọnụ gị ji ebe a onye mere si na-abụ ezu ka onye ọbụla mana ihe ekwu ka eziokwu ka ọ bụ Chineke agọziela gị dịka ị ga-ahụ ọgọzigo m ọ dị na gị kwuru Chineke ọ gọziela m kpọgbara m nnu a na-etiga akwụkwọ anụkwa m ofu mbọchị ha akpọkwa m sị m bịa agazie m nọ n'isi ụlọ ọrụ ahụcha mgbe ahụcha sị na m enwetakwala ọnwụ
Hey, Ogo Pala. Ono kam ha propam semo da banye wulem. Mo bringa. Original they are big. Hey, no, Obala ha bigram. Ngene jina gone. Neka gojigo. Cherti. I hear chore wa mo no ge won e ba ni. Dike ga hu. Ulo ni na. Dike na hu. Mo ba na. Ihe ni lo mu. Ulo ni ga ya na ga re ga no. La me he jire gu no ba si gi ka. Olo ayo chago ni. Aya pikinye wa ka imi ho gbe go ndia. Na chiku domini. If you don't know so ready. And then they I want now. Make it work. Make it work. They say we should understand music. Cassandra. They need to be lighter. And now, you need to be lighter. Yeah. Yeah, Cassandra. Let's see why. Bemno na gete. O wi fi mele mu. Bemno na gete. O wi fi mele mu. Iba ku mi mama pata je. Dey we na. Yeah, kana ato. Ana ato go. Ana ato. Nya bro. Hey! Dai, ehru patim.
but again. Nebe. Ase tunas. Nebe ba. Dia gosi bebo, dia gosi. Dia gosi mkansi. Hey. Kedia. Udah jangan gue. Jadi jadi gue. Oh enggak kan. Nah, aku mau dia. Enggak. Kehidupannya. Aku ngasih informasi. Hey, Cassandra. Aku bola. Hey. Memang gas saja. Nah, saja. Enggak aja saja. Jadi memang aku no. Bebe, pakai bebe. Hey. Kedua dia mau dikisi betulnya. Biar nebia obiko. Ini gua tak kenifo. Nah, ya. Oh, di waja, Dikeh. Hey. Cassandra gbagara. Onye gwara gị? Onye kwuru ya, ebe isi nweta. Akụkọ ya juru ebe niile. Nje chọpụta mbụ. Mana cherekwa. Urubeghị ọnwa ise nne ya na nna ya nwụrụ. Ugbu a ọ gbakwala ara. Ele ihe na-eme n'ezinụlọ ha ahụ. Onye ka ị na-ajụ? Ị na-ajụ m? Ịjụ m ma ajụ onye? Nne, ka anyị na-ajụ. ¿Qué bueno? Faca bomba. Te cuento. Obra mare. Obra mare. Ini bayar. Kita mau yang ada kesana. Na ko ihe ọzọ biko leko Cassandra ọgbadawa na wo difem na wadi nna na ma ghọta nna gwa gị Cassandra gbawagara kịta hey ana nsogbu dịkwa o ezigbo nsogbu dịkwa maka na onye nwoke nọ n'obodo n'ọgba n'obodo chere ị chọrọ ịgwa m odogwu Mike omegofu izu abụọ kpara egwu ọcha mana nsogbu adịrị mma akpọ ya n'igwe ịta anyị na-apụ mma akpụ ya jekamnyekwe nke m mma wetu obi mma akpụ ya akpụọ ya mmadụ ụta sapụara onye nwaanyị a biko bịa nye m ihe abịa ya ka m obi agbakasịala m kamera ke na achọ ya ala m ego gị ya nna ọgwụgwọ am laa ya
na fu nwoke ma anyere anyị ekwentị ya nye anyị ndị ntị ya na-asọkwala ọdọ onye nke m onye nke m mụ awọta le ka m na-akpọ gị n'ekwentị nna lekwu nna lelu chaja na fonu nyanyụ fonu m nyanyụ ekwentị m nyanyụ na o tekwele o nke megere nọ achọọla m ga-achọọla m gebe niile na-ebitinye isi na akụ ama m rapụ ke na-ewutecha m na-awụ mana akacha ma ha wee achọ ọrụ afụlụ m ọrụ ife ka akwụkwọ na ife agịnịkwanụ onye nke m o nwere ihe echefuru ịma na obodo anyị ọ kpọrọ nkụ obodo a kpọrọ nkụ mana o nweghị ihe mebiri emebi nọ n'isi azụ ọ ga-adị mma nna m gwara m agwa na m hapụ mahadum gaa ma ọrụ ma ọ bụrụ na ụmụ kpọmkpọmkpọm ji nataghịta ọsa ị ga na-atachi ọsa ị ga-atachi ọsa ama mgbuyi ị ga-atachi ya bịa ka m gaa chọgodogo folu ka ị wee obi adịrọ m mma obi adịrọ m mma onye nke obi adịrọ m mma bịa ka anyị niile ga-adị mma hapụ nna ya kemgbe ahụ aha na-anọ m mechara na ụlọ akwụkwọ na-achọkwa ọrụ ndị ibe asị m nọ ọrụ adị aga m ibe asị m na ahụchana na ike agwụla m ha mere na ha ata ndị a na-eme ọgwụ ego ị hụrụ ya mmanụ ga-adacha ahụhụ gaa ụlọ akwụkwọ ọ gaghị ahụ ọrụ ọ ga-ahụ ihe ajọzikwa ọjụka ụmụnne m ọ bụ ihe onye chọzi na bụ ka anyị tinyezi aka n'ihe ọgwụ ego ụmụ ihe ndị a na-adịdị mma ime ihe iji na-ekwu ihe a ịlụgọhụ nwaanyị iji hụ nwa aka na-enye gị agụrụ oge oge gama a na ha onye obedi ihe ọhụrụ bụ ọnwụ ihe ọ ga-eji aka ya akọwa agụrụ na agụ gị n'afọ gị niile na abụgodị ihe artificial be nna na-asa ahụ nye chọrọ ya manye na ihe nna anyị ọkwa anyị na otu a na-ede ndị nwekwa akwụkwọ na-edekwa my brother ụkọchukwu na nke gị kwanụ ka m na-abịa ọ dịkwa na mma ụkọchukwu anya m afụ na ntị m ogokwa m Cassandra nwa m na-ayịzi ala ọbara Jizọs arakwa dịka mụ na gị na-ekwu ya na ọ na-akpali n'ogwe na-ayị ala ara Cassandra ọkwụ ya geti ka ngwa gị akwụkwọ nsọ kwuru sị na ọ dịghị nzube ọbụla ka ekwensu kpụrụ imegide ụmụ Chineke ga-aga n'iru a na-eme ka ị mara na onwe ọnọdụ Chineke na-apụghị ịgbanwe lawa aga m abịa n'ụlọ gị ka m bịa mara ka m kpere gị ekpere kpekwere ya nwe ekpere ọ ga-adị mma o ike ebezilakwa nnụ ebezilakwa ka ma dị nnụ
ụjọ atụla ọnụ ihe m na-agwa ụnụ na onye nwe anyị aghaghị gosi ihe o ji wee bụrụ chi ọ dịghị ọnọdụ ka ị ghara ya ahụ ịgbanwe naanị nwee n'okwukwe nwee n'okwukwe onye mana ma ha ga-ahụ ya anya wee butere ya ha ga-ahụ ya mmụọ Chineke nọ n'ime na gwa m na ha ga-ahụ ya ha ga-ahụ ya ha ga-abịa n'Chukwu mere na otu obi enweghị niile enweghị mebiri ebe ndị ara lele ngwa deredu n'aha Jizọs deredu n'aha Jizọs ikike dị n'aha Jizọs onye imezi igwe ka onye kwuru okwu n'akwụkwọ Matu isi 8 ruo na nke 8 ya 88 ya onye imezi isi na ihe ọbụla ikere agwụ n'ụwa na ị ga-eke ya n'eluigwe na nke ọbụla ịtọpụrụ n'ụwa na ị ga-atọpụ ya n'eluigwe ya mesị n'ike okwu ke dị n'ọnụ ọnụ gị onye nwe anyị na-eke ka ha rapụ mmụọ niile mmụọ ara niile ka ha wee si na ara wee pụọ ka ha si na ara wee pụọ na aha Jizọs malika barada sheke barada talego sabaraba narebo madeleba shatalamaga ika barade shata aha Jizọs Christ mure nwoke akwụkwọ nsọ mere ka anyị mara sị na asị na nwoke mmadụ ga-ata anyị n'agwụ na-ete n'ozi a na anyị ga-abụ ndị nwere nwa nwere nwe gị n'aha Jizọs ekele dịrị gị Chineke ekele dịrị gị Jehova ekele dịrị gị Chineke ozi gị ndị agha ekele dịrị gị Chineke ekele dịrị gị Chineke nwa m ọ dịla mma akwakwara gị na ọ ga-adị mma akwakwara gị na ọ dịla ndewo gọzikwa gị nwa ekele dịrị gị ekele dịrị gị onye nwe ekele niile bụ onye akere eluigwe maka ụwa onye naanị na-achị eze ọ bụ onye nwere ekele niile na nsọpụrụ na ya aha ya bụrụ ya gọzi agọzi n'aha Jizọs ihe banyere m ọ na-emetụ Chukwu n'obi Chiwu jiri maka m were meri ya sise meleme ụla ije n'ọbụmụ Oziaba ị bụ onye na-atụ egwu olu m ji eji ka ị na-achọ ịnapụta onye ka ị na-anapụta Cassandra bụ nke m ị chọrọ ịnara ya ọnwụ asị ka ị na-asị Cassandra bụ nwa mmadụ Cassandra bụkwa nke Chineke naanị nke Chineke ọ pụrụ ịbụ ị chọrọ ịnwa ọnwụ na ị chọrọ ịnwụ ịzọwa Cassandra ọnwụ na ị chọrọ ịdị rapụrụ m ya na-eji m ya eji nke m ka ọ bụ akwụkwọ nsọ ka anyị mara sị na abatụkwara onye pụtara m n'aka na ga-emekwara ihe ọ bụla iji megide ya wee ebe ị na-anwa akwụkwọ nsọ mere ka anyị mara na enweghị aha ọzọ bụrụ ihe ịkpọ ya nwere ike ịzọpụta mmadụ ọ bụ na aha bụ Jizọs Kraịst ma lika bara doskidara elikoniete kọsụtara dege Jesus! Emere ka anyị mara na onwe aha ọzọ ya nwere ike ịzọpụta mmadụ na aha bụ Jizọs Kraịst n'ime Chineke bụ na aha dị ọkụmasị Chineke bụ oge